n'anya ka anyị gbakọta ọnụ ka anyị bụrụ ofu anyị na-eje anyị na-ana ije ya bụrụ ije mmiri ụmụ anyị na ụmụ anyị chaya na-agọzi fabụlụ ife nkiri ife ejem ọnụ n'ala Igbo banye udo achịba ụmụ Igbo banye ka anyị nwere unofe obi ka anyị fụba onwe anyị n'anya ka anyị gbakọta ọnụ ka anyị bụrụ ofu anyị na-eje anyị na-ana ije ya bụrụ ije mmiri ụmụ anyị na ụmụ anyị chanya na-agọzi fabụlụ ife nkili ife ejem ọnụ n'ala Igbo banye udo achịba Igbo kwenu Igbo kwenu Igbo ndị ọma njem ọnụ ya gaziela onye elu ya gaziela onye ala a sị m egbe belugo belu nke si ibi ya ebene nku gbajisie ya na ọ bụla ezigbo ife na isi ka ibili isi nwanne gị ebine ife omeni ife ichere nwanne gị ya bịalụ gị wee na-ekwukwa na-asị ndị Igbo na-afụ n'onwe unu n'anya ịfụnanya amaka anya nọ na asọmụba eze ga-akwọtọ onye kwụrụ ọtọ nkwatu ya isiokwu m wee bụrụ mụ abụọ Adanigbo Global Adanigbo njem ọnụ si ka m bụrụkwa bịa ka nsa abịa biko na ụmụ Igbo maka nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu onye ọbụla bụ onye Igbo na-anụ unu ebe ọbụla isi na-anụ unu biko ozi a dị mkpa ka anyị niile bụrụ ofu na otego nwanne anyị nwoke nọ n'ime mkpọrọ ekpecheghị ikpe kpechasị n'olugo na ọ ga-apụta mana ndị nwe obodo ekpọrọ na ọ ga-apụta maka gịnị na ya bụrụ ofu ndị nke a na-ekwu ndị nke a na-ekwu biko gbakọta n'ọnụ ka ọ bụrụ n'ofu ndị ọbụla na-fight for freedom rights na ebe anyị ejicha arapụchagofa mana ọsọsọ onye nke anyị bụ nwanne anyị bụ ndị Fajo na Famarab ọ bụrụ maka gịnị ịfụnanya dụrụ na ebe anyị adịnya bụ nwata nwoke eji na ife ọ na-ebute sinsi eji ya udo adụrụ na ebe anyị sinsi ọ nọ n'ime mpụ ife dị njọ karịrị anyị nwere udo na ọṅụ sinsi eji ya ezigbote nsogbu dị na ebe anyị nke a bụ iji gosi unu na ojiji eji ya ọ dịrị anyị Igbo mma ụmụ Igbo ebe ọbụla unu nọ na-anụ unu ma ndị nọ na mba ofesi ma ndị nọ na mkpali ebe ọbụla ha nọ ịfụnanya ka m na-ayọ ọ bụgodị na o nwere ebe o mere o metere okwutere ọ bụrụ ya bụ onye mbụ o nwere ndị o mere o mete unu n'anya na ndị okwuru mgbe gara aga ife niile okwu bịakwa na mmezu o nwere ndị bụ mmadụ n'ụwa mana fa bụ mmụọ ụfọdụ ama aghọtasị ife m na-ekwu mana nke anyị ji bụrụ mmadụ anyị adịrọ perfect onye ọbụla na-anụ unu mbụ onye Igbo ma Igbo nwatakịrị ma Igbo okenye ndị Igbo ji bili biko nụ pụtanụ n'igwe jielu unu nwanne anyị nwoke ije ka o si n'ime mkpọrọ wee pụta ọ ofu ife nna anyị ụmụ Igbo niile jielu na ya ije ka o si n'ime pụta biko na ife ọsọkwa ya bụrụ o nwere ndị ga-abụ fabinie n'ije a ya bụ nwata nwoke ga-esi n'ime pụta ma ndị na-ekpe ekpere ma ndị so na ọchịchị be anyị ebe ọbụla nke ị na-eme ma ndị bụ ndị odogwu enwe na be anyị ife a bụ ife dị ezigbote mkpa ọ nke nji wee bịa a sị m ka onye chi ya zere ya dịkwala onye nụma ya dịrị onye anị mma biko na ụmụ Igbo be anyị ofu okwu na-atụgbọrụ unu bụ na-afụ n'onwe unu n'anya ife niile m na-eme ka ọ wee dị mma ọ bụ ife